Ofu nwa agbọghọbịa sị m na ya gụsị secondary school, na ndị befe nwere ego fa ga-eji wee trainie, mana mgbe ya nọ na class 6 na ya tụrụ ime mkpuke, na nwoke anụnwa tụbalịa ime elugo oge ịnụ nwaanyị. Mgbe ya gwara ya na ya dị ime, ọ sị ya na ọ bụrụ sọsọ ya, ya ji ewopie. Beside, na ya nwee ruro class ụmụ nwaanyị ndị ya ga-anụ. Number 1, na ọ gbara mma. Number 2, na ọ itibọlịbọ ka ọ bụ, ịghọtago, na ọ jere akwụkwọ, na ya nwere ike ịnụ ya, na graduate ka a ga-anụ, na ọ bụrụ onye agaro university ka a ga-anụ. Ha ya ayọgidie si ọjụ ya wee nalụọ, wee mụọ dị nwa, ọ bụrụ nwa nwoke. Ya wee zụba nwa ya si ọkwana ya. That year ya dị ime, this man wee je wee nụọ nwaanyị, wee dulu this girl wee gbago Lagos ebe ọ na-azụ afịa. After 6 years, this man wee ganata be nna ya, wee bịa yọbịa, wee sị anya biko ka ọ kpọnye nwa nwoke eni. Ọ sị na ya bụrụ class ya o, na ya ruru ogo onye ya ga-anụ, maka na nwunye ya mụọla ya gịnị, ụmụ nwaanyị ya na-atọ, ọ mụtarala ya nwoke. O wee chọzie ka ọ bịa welụ nwa ya nwoke anụnwa wee mee gịnị, wee melụ nwa nwoke. Ya wee jụ. So ọkwana ya, nwoke a wee bịa wee na-ayọ ya, sị anya biko ya bịa ka anụ bịa, ka o wee kpọrọ nwa ya nwoke anụnwa nata, ka ọ bụzala ya bụ nwa nwoke ọ nwere. Ma nyanwa wee na-ayọ ya, wee sị ya biko, na nyanwa bụ mami ya bụ so ofu nwa nwoke ka a mụtara die ya, hapụ kene nwa a ka ọ bụrụ nwanne dụọlụ nwanne ya nwoke, ka a bụzala ụmụ nwoke na-abụọ ga-anọ na ngwulu be nna ya. Ihe anụnwa wee dị n'ilie n'ute, na ọ bụrụ na e nwere ike ime ihe mami ya kwuru, mana ịmagolu ka ndị be anyị si afụta nwa amụtọrọ amụtọ, mgbe ụfọdụ ihe eji ha eme ahụ. Ịghọtago na ya mara ihe a ga-eme, mana ya chọọ ka a mara ihe ndị mmadụ lụ. Onye nụba nwoke anụnwa kpọbulie itibọlịbọ, wee mesịa wee ghanata, wee na-ayụ ya ka ọ nụbịa maka nwa ya nwoke, ya lụzie, ya bụrụ second wife, ka onye hapụlụ nwa anụnwa mami ya, ka ọ nọlụ dịka nwa mami ya, bụrụ nwanne dụọlụ nwanne ya nwoke. So nwanne m, kedu ife ilo? Kedu ife ọdụgụ ka nwa agbọghọbịa mee? Na ọ bụrụ na ị ga-esi ozi a, biko gwa anyị ife ilo na comment section, ma nyekwazala anyị aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.